Ojoni. I'm a professional MC and a comedian, but I'm a nurse. Okay, I'm Moya Abia State from High Chief. I'm not going to go somewhere. I'm going to unify was not political one. And I got number in and I got Igbo Igbo na Rivers, Igbo na Delta, Igbo niile, Igbo na-eto, Igbo na Benue, na-agbakọ ha ọnụ na-agwa ha na awụ ka aka Igbo ji wee chi anyị oche mgbe were chi anyị anyanwụ nke igwe. Obi masịrị ọ dị m ụtọ ịmata gị maka na ihe a na-eme oke Igbo ịchakịrị achakị ejighị aga mba. Igbo ndị ọma onye unu na-ahụ ezigbote nwaada Igbo, nwaada siri ike, nwaada kachara akacha ọkwara ndị Igbo ahụ. Afọ mbụ High Chiefs.Igbo ọmụ awụ adabụ ụzọ ndị abịa na UK mụ papa ndị ikwu anọ ọnụ na-ekwuru ọra n'ọrụ Igbo ugegbe nke mbụ n'isi ochi Triple Chief ka echizume echizu. I'm a mother of 4. I'm a nurse by profession. International MC. Onye nne ejighị ya ọnụ ma anata ya ego ma a na-eme fundraising ma a na-ekwosa ya maka ọ ga na-adịrị ndị Igbo niile na mma. Igbo niile ga-ebika chika udo ga-achị na ise. Ndewo.